na ya nụlụ nwaanyị ka ibie si anụ, mana ya mara na nwunye bụ nnọọ ezigbote ashana. O wee sị m dat na ya gbasialụ nkwụ nwunye ya na ya na-abọ wee bili. After 2 weeks, o wee sị ya na o nwee distant relation ya bịarọ agbamakwụkwọ na fa chọrọ ka fa bịa fụ ha ya na nwunye ya wee kwalụ. So no that day, one tall handsome guy na one lady soro bata. Fasie nni nye ha nyesịa ha n'ihe libelisie wee na. Ọ sị bụ nne nwunye ebidozikwa mgbe ọbụla na nwanne nwoke afọ na-akpụ ya, mgbe ọbụla na nwanne nwoke afọ na-akpụ ya, ịmagolu. Mana ọ bụrụ nke afọ bụ nsogbu, na nke bụ nsogbu bụ na ụdị gift nwunye na-eweneta ọ na-asị na this guy na-enye ya dị too much, na ọ bụrụ gift ya ga-egonwuru nwaanyị ịghọta kịta ya fọzialụ nwanne gị ịgbagolu ma ego ntanta nke nwunye ya chọọ ihe kịta anyasị na ya nwere ego nka ka na-abụ ịfụ ka ihe ahụ batalụ bie ịjụ onye ọsị na nwanne nwoke afọ onwe ka nwunye si n'idi ego ya asị a na ego adọrọ nka ka na-abụ sị gị na-eme gị ife afọ ịjụ onye ọbụla that guy. Mgbe ọbụla ka aje fụ this guy ọ sị m ihe a dozia too much, ọ sị ihe a wee dị n'ilie n'ute ka a na-agwa anyị ha na ha amụtago ụmụ na-atọ anya wee kọbala enyi ya nwoke. Enyi nwoke wee sị anyị emekwela ụdị omume afọ ya welu pikchọ dị gị ka o jee ebe nke nwaanyị ka ọ gbalụ ma ọ nwanne fa n'eziokwu na ọdịgo late na ame no mistake, kama na most of ihe ọ na-eme bụ once in a while ka a na-afọ na ada afụ ndị na ada abọda na ya welie na nwanne nwunye afọ ịghọtago. Ọ sị m ọkwa na ya na o nwee bọsị nke ọ sị na o nwere ife ọ sị ka o mee na ọ sị abịa nyele ya aka o jee ọlalụ ịgbagolu countless time na o nwere ka uche si wee lu until ya wee mee ihe enyi nwoke kwu wee were pikchọ wee naba village wee lụọ wee jọba ndị befa. Ọ sị bụ nne ndị be nwunye wee sị na fafụ na okwu onye na fa mara onye ọ bụ. Ọ sị m nne ike wee kwụlụ ọtọ wee gwụ ya ya wee kpọọ nwunye one night ka a jesiela bata wee jụbịa wee sị anya gwa eziokwu kedu onye bụ ihe a. Ọ sị ọbịa ka ọ ga-agụgọ ya sị a na-ejego bunu je jụọ ndị bunu sị na ha mara onye ọ bụ ke ka ị esi nwe nwanne mama gị na papa gị amara onye ọ bụ. Ebe afọ ka nwunye nọzi sibịa na ya dosọrị nke nwa ọ sị ala wee bụ ya ya wee kwuo mitin ewee kpebe ya wee chụkwa nwunye si ya infat na ihe a bụ infat na ifele na-emekwudi ya ihe anya na-akọ maka na ya bụrụ nwoke zuru ezu keke si wee gba nkịtị nwaanyị a wee na-amịghalị wee bigharịgide to the point ndị mmadụ wee na-agwa ya sa je eme DNA ya je eme DNA ewee chụkwa nwunye si ya o nwee posibiliti na ụmụaka niile bụ nke nwunye si ya na-enwere posibiliti na ụmụaka niile bụ nke ya adụshọ na o nwere nke bụ nke abụrọ nke ya wee sị ya ma ọ ga-aṅụ baịbụl na o nwere nke abụrọ nke ọ sị na ya ma ṅụọ na ya dụrọ shọ. Ọ sị m nne ndị be ha wee sị anyị na aka oje mee DNA. Ọ sị m mana ihe a ji wee wepụtala anyị akụkọ ọbụla gịnị mee ka ekpesịrị ikpe afọ na amami ya wee bịa wee si itinye dan wee yọbịa wee sị ya ya emene DNA maka na omenala Igbo na ụmụaka afọ niile bụ nke wee daba onye nwa mụlị ahụ ma ọ bụrụ onye nwa mụlị ya na ọ bụrụ na o mee DNA na ọ ga-ataba onwe ya afụfụ ọkwa ịghọtago. Ole si m na o decide go na ọ chọrọzi this woman mana ọ bụrụ na ọ kachọ ka ya na ya na-abọbili ya emere DNA. Ọ sị m na ndị befe like this woman na the woman do good ọkwa ịghọtago na ya mụrụ nnọọ na everybody love chalia na family ha ma papi ya ma mami ya ma ụmụnne na fa chọrọ ka ya chụọ ya ya ka mami ya ji wee bịa wee na-arịọ anyị emene DNA ya mụ na ụmụaka afọ niile nọ nke. Ọ sị m nne ihe a dị n'ili enute ya na-adagharị ya na-ene ụmụ ya anya na ya mara nke abụrọ nke ya mara nke bụ nke. Ọ sị m na curiosity na-achọkwanụ ka o gbuo onye ya ada alala ụla na nwunye nọgodube nna ya for now maka na ya sị a na-agodube nna ya tinye decide ya ife ya ga-enye mana ụmụnne niile na-agụ ya. Ọ sị m ya lọvụkwa this woman mana etu o si deceive dị too much ya do sure na o nwelili nke abụrọ nke. Ọ sị bụ nne na ya dagharịkatago ya na-enene my program ya na-asị ọkwa ndị mmadụ na-ekwu ihe ka abịagodokwuo nke ka amala ife ndị mmadụ ga-agwụ ya kedu ife unu si anya mee kịta
ọnya mee DNA and eziokwu eziokwu n'ihe mami ya kwuru bụ eziokwu na ọ bụrụ na ya mee DNA onwe nke abụrụ nke ya na ya ma nzụkwa nwa abụrụ nwa ya na ya chọrọ ịma ihe omenala Igbo kwuru. Yes, ọ sị bụ nne ma nke bụ ọchụpụrụ nwa mgbe ọ gafọbe di ya si ya mba ife melụ mami ya ji wee sị anyị emene DNA mana this man anụgo nwaanyị and na ife nwunye gwara ya ka di man gwalụ nwunye nke nyanwa ahụ ifugo that lady odu wee bịa bụ nwunye o and na ọ bịalụ si nwunye na that lady bụ nwanne ya nwaanyị ahụ ifugo. That's why mami ya ji wee sị anyị emene DNA because na ọ chụpụgodo nwa afọ na papi ya na-anụ nwaanyị amụta ụmụaka. ewu ụmụ nwanyị o the worst thing ị ga-eme nwoke n'ụwa bụ ịmụli nwa ọbụrụ nyanwa nwe olesi ma nwoke ezuru ezu mbụrụ nwoke ihe niile ị ga-eme m n'ụwa ama mgbaghalụ gị bụ ịmụrụ m nwa ọbụrụ nke m nwe ebe mbụ nwoke zuru ezu. Why will you do that? Abụrụ m ife na-eme unu n'isi ịchọgodo iko ikpa ịma mmasị na ị ga-eke ikpa iwere okpu nna be enyi wee kobe na ije mụta nwa onye ọzọ tinyelu di gị mixie eli ọbara. Kedu ife kpatara ụdị ihe a? Kedu ife kpatara ya? Ọ jọgburu udene sigbuo nkakwụ ịmụrụ nwoke nwa abụrụ ya nwanwe worst part bụ na ọma mmadụ sef. Ịlụla ana ka enya ịlụsiala na pụ eze enu ihe nwere ike ịgwa gị bụ only chekibe ọ bụrụ na ịfụnanya nwere n'ebe nwunye gị nọ kalele peace of your mind denu ịhapụbanụ mana ọ bụrụ na your peace of mind kalele ịfụnanya nwere n'ebe nwunye gị nọ denu ka ndu the DNA akwa ịghọtago. Ndo amụrụ m ife ọzọ m ga-agwa gị ndo onye bụ ịnụ DNA obe DNA ọ bụkwalụ na ọ bụrụ nke ya na ọ ga-achụkwa dị woman wete nke abụrụ nke ya o mana ọ bụrụ na o mere DNA a na nwunye nwere ike ịkabi in future ma ọ bụrụ na iwe owosie enye ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.